na fumo isi asa etiti ayi mo bumpi asa ono leti ayi una mana enwe onye biara ebe a ihe obu n'obi ko nwale onye tere mmanu onye amumo ku na-ere pastor kwuo se mo so onye amumo ku na-ere aga ma atụgharị mmiri mee ka ọ ghọọ mmanya amma kwaro na amụ ebe a na-ere kakai na amụ ebe a na-ere agaghị m eme okwute ka ọ ghara achịcha ụnụta na te onye amụrụ na-eme fast na-ebu ọnụ na amụrụ mmadụ kwesị ikwu ọnụ ikikere m nwere dịka onye amụma nke sitere n'akwụkwọ kacha akwụkwọ ihe ọrụ ebube m ga-eme ugbu a bụ ịgbanwe oketrikwa ka ọ ghọọ egwu Okechukwu mmemme oketrikpa ọ ghọọ egwu echi m na-ekwu okwu akwa anụ mbaro ị ga-atọ kpakọ tanụ paniko ị ga-atọ kpakọ oke onye ama biko ọgwụ egwu ka m na-egwu egwu akwa iji ngwo ka nchọ iji ngwa ekwelugo m na gị iji go m mbe gara ekwe ọsịsọ ekwelugo m na gị mụnwa bụ onye amụma ada m ayọ ndị mmadụ ayọ ka kwere na kama mma aba gị n'ike ị ga-ekwe ikwere ikwe ị ga-ekwe ọ ihe m ga-eme ya onye nwe m onye nwe m onye nwe m onye nwe m ị na-adọ m aka n'azụ ị na-adọchigha m azụ adọchighara m azụ onye ọrụ ebube onye ọrụ ebere obi ebere ezigbo onye amụma enwere m chọrọ ihe ọzọ enyi m nwoke a onye a na-ata anyị na-akwa baro wee na-afụ ihe anyị na-eri ezigbote oyi kala aka ihe m chọrọ ihe ọzọ bụ biko orisiri ike onye ọhụ ewu mgbe m ewu aka kpọọ na-abịa nwere ya mere nri amụma eluigwe dolie ya afọ ga-eji mmiri ose akwa anụ m baro tanụ paniko obi ọmịiko wee akarị ka onye nwe m abụ n'ụmụ ka m mee ihe chọrọ ime ị na-adọ m aka ogbi ọ ga-aka mma maka mgbakwori aka m inye ibu isi ka m nwere isi wee mezieri ya biko gbanwee ya ka ọ dịrị ka o si dị mbụ biko gbanwee ọnọdụ ya ewezụga nkarịsị ka onye nwe anyị were njefe m niile were adịghị ọcha m were ashị m niile kpọpụta ya nụnụ oke ọnwụ ike oshikwa onye rụ ụka ọfụ n'anya onye rụ ụka ọfụ n'anya onye rụ ụka ọfụ n'anya onye rụ ụka ọfụ Ngwa. Ya. Nye na-efe. Mma achụpụ mmụọ dịta. Osi ebe a pụọ. Ngwa. Mmụọ tamọsọ rụka nọ gị n'ime. Ngwa. Nene ya. Ngwa. Mmụọ ogbi. Mmụọ Igwisi. Abịara.
na-adịghị ekpe ọtụtụ ekpere mana kiri nke ịchọ ka Chineke zọọ gị kpamkpam. Dee, achọrọ m ifu Chukwu. Nke a bụ nnukwu ihe. Dee, biko apụta na m dị anyị ukwu mana ọ ihe m chọrọ.
ama m nke a mana eme afụ Chineke kịta. Maka gịnịzi? Oge erubeghị. Kedu ezi mgbe oge ga-eru? Ị ga-ama na oge ruo. M na-ekpe ekpele ka m fụ Chukwu ka m gwa ya mmesoma ya ebe ụmụ ya nọ. Obi dị m ụtọ na Chineke bụrụrụ Chineke, mana ọtụtụ ndị na-arapụ ụzọ Chineke eso ụzọ ekwensu, mana lụtakwa na onye ọbụla so ụzọ Chineke na-erite uru alaeze Chineke. Ama m maka na asị na nkịta nwe ndidi eri azụ Igbo ezikwata adama ihe. Adam, ị na-ajụ m ihe mere ụwa ji jupụta na ime njọ na mkpagbu. Ndị maka na ọtụtụ ndị mmadụ na-anwụzi n'oge dị ugbu a. Ka njikodi gị Chukwu ka nọkwa ya. Chukwu nọnyere mmadụ niile, mana ka m gwa gị, onye ọbụla rapụrụ ụzọ Chineke dịka mmiri gbarụrụ agbarụ, onye mmadụ adịzi Chineke mma. Ama m na ọtụtụ ndị mmadụ echegharịba, mana ndị na-emezi njọ eri nne. Onye kwuru nke a? Ka m gwakene gị, ndị rapụrụ ụzọ Chineke heruro dịka ndị na-eso ụzọ Chineke. Maka gịnịzi? Ekwensu na-egosi mmadụ ụzọ dịka ọ dị mma, na-egosi mmadụ ihe dịka ọ dị mma, mana n'ezie ụzọ ga-egbu mmadụ egbu. Itosi iche uche ma banyere ndụ gị, chee ezigbo ndụ banyere ndụ gị, nugo. Onye ụla kunye na chefugo. Nne m ụtụtụ ọma. Ụtụtụ ọma, Ada nwanyị. Ama m na ike gwụsịrị gị, ị ga-achọkwa ịlarụ ụla. Ilofugo na anyị na-eji ụka ije gọzite mmiri nsọ. Nne m alụ m nlụ. Nke ọma ka nke ọjọọ? Nke ọma. Hey! Narị nze gị Chukwu. Ịma ife menụ? Kunye je saa iru gị. Enugo? Kwa iru gị ka anyị gaa n'ụlọ ụka. Mgbe anyị natazi iwusizi alụ, anyị akpa maka ya. Enugo? Ada nje eje mba kedu kwan? Adị m mma. Ị na-apụ apụ? Mana m ga-abatakwa n'oge ehihie. Nna anyị emesigo, anyị agabago. Ọkụdụ mma. Ngwana ya? Nna m. Unu na-elote ezinụlọ anyị na-ekpere. Nna anyị. Ihe na onye ọbụla na-ekpere. Ọ bụla m etinyere ezinụlọ anyị na-ekpere, onye zi ga-ekpe. Ịmakwu na nna ekpe. Mana ka ọ dị mgbe anyị bata anyị ga-afụ. O? Nna m nwa ga-ekpekwa ekpe. Ezigbo nwa, ị na-eme ọfụma. Jide ka iji, nugo? Ngwa ka anyị ga. Bịa, Munachi. Ọ gịnị ka iyi ife a? Biko jee ite nke ọzọ. Gịnị? Ha! Biko ma nsọ.
ụnụ afụgo ka nya bụ ana si dị ka ntụ nsi gosi unu n'ukwu nkwụ ụfụ wee gaa n'osisi ahụ wee sie wee lute n'ebe nke anyị na-afụ anya wee gbadata n'ibe a nke ọzọ dị ka ibie bụ na anyị gafee mmiri ya n'ụwa na-eru eru enu ana ahụ kwụla onwe bụkwa ana m a na-erekwu nke ahụ ere mba na anyị ga-elesizi ife anyị nwere n'ofu ụbọchị anụ gbata aja ọsọ anyị na-agbawere ya aja egbe ndị Igbo si na ife onye nwe ya gboo ya mkpa kama ije ori oke osikwụlụ nsogbu adọrọ ka m fụnụ ikike a na akwụkwọ ikike onye dozi anya bụ akwụkwọ bụ ezigbote onye ama ama bụ sọveya nke so na ndị na-ewu ewu ya na onye ọkaiwu m afụgo m ọkwa ala adọrọ n'okwu mba na-adọ n'okwu ịjụ nke ọma ihe mee bụ na ka anyị na n'ụlọ ka m nye gị ndị ga akwụkwọ ikikere eji anata ego n'ụlọ akụ ọ ga-aka mma ka anyị jee n'ụlọ ego fana bụ enwero nke dị m obi njọ karịa mana ọ bụ nnọọ idenye m akwụkwọ ikike eji eje n'ụlọ akụ ma na mma enyekwa ya akwụkwọ ana gene na m agụsi ego m ezu ọrụ ka esi eme nsogbu adịrọ akali m okwu nkote ma ọ dị mma ngwa ike dị n'elu ike dị n'ala ike dị n'ebe niile aha Jizọs karịrị ya ike ribo gụmanụ na-agụnụ ike dị n'ebe niile aha Jizọs karịrị ya ike dị n'elu ike dị n'ala ike dị n'ebe niile aha Jizọs karịrị ya ike dị n'ala ike dị n'ebe niile aha Jizọs karịrị ya ike dị n'ebe niile aha Jizọs karịrị ya ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma ọ ga-adịrị gị na mma nwunye gị ga-atụrụ ime ọ ga-amụ dị ka nwaanyị ihe niile na-egbochi atụghị ime ihe niile na-egbochi gị atụghị ime atụbaghị nwunye gị ime ọ pụgo bega n'ụzọ ka o si ebe a pụọ nekwe ka ọ napụ nekwe ngwa pụta nekwe ka ọ napụ nekwe ka ọ napụ ọ pụgo ebe nwaanyị a na-agba gị bọọlụ ị na-atụ ya tụrụ ya a na-agba gị bọọlụ iwere na-atụfu enwe ebe nọchiri gị ọ nọchiri gị bịa pụọ nekwe ọ pụgo ọkwụ aja ọ na-adị nwunye gị ga-amụ nwa ọ ga-amụ nwa ngwa gbara nwunye gị na onye nwaanyị emego ike ihe ụtọ biribiri anaghị atọ ụtọ obere oge ọ ga-atọ gị ụtọ ezi mgbe oge bido tọba ụtọ ọ dị ka ijezi gosta nnọọ anụ niile dị n'ite ofe gị tinyere m nwa bụ onye ozi ekwoze m ọzọ ka m wee rie rijuo afọ kedu ihe m bịara ọwụ ime ị makwa ewezụga na gị nwa n'ebe a ịrụbago ori ọrụ n'ubi nke Chineke agara m esi ka ihe ị na-egburu oge jee chọọ n'ụlọ ebe oriri na ọṅụṅụ na nkwali nke ndị oyibo na-akpọ họtel si isibere fa nne
Ị ga-eme ọfụma. Mba onye ezi. Chekwa ihe bụkwa mba. Tinyekwara ihu nkatọsị ihu na ihu mgbakasị ya ịgbakọsị. Ka ekwe ihe nke apụta. Nọ na ụlọ oriri na ụlọ ọṅụṅụ ahụ adịghị amasị m. Ụlọ oriri na ụlọ ọṅụṅụ amasịrị gị. Ihe abụkwa ọkwa ihe ngwa ahịa onye ọzọ ka ị na-emebiri ya. Uche gị ọ dịkwa ya? Ka m jụọ gị. Mana otu onye nọ kịta na ọ dị ire na ị nwere ike ịfụ onye ga-anụ gị n'ụlọ ya bụ oriri na ọṅụṅụ. Onye ọmị na-ekwu eziokwu. Ọ dị ire na ị nwere ike ịfụ onye ga-anụ gị n'oge ọfụma nụta gị mma n'ime ụlọ oriri na ọṅụṅụ. Ka efe ị na-ekwuzi ya emebizikwa n'ahịa onye ọzọ. Biko jee weta m mmiri ka m anụ nke a ma nke a ga-esi bido taa mmiri jụrụ oyi. Biko ịma na o nwere mgbe ikolobịa bụ ikolobịa ga-etolue na ndụ ya ọ jụọ onwe ya sị gịnị ka m eme ka ebumnobi m wepụta ife a na-ekwu wepụta gịnị na m ga-achọ ka ụmụ nsoro na ndị na-ekwu n'obodo ahịa chọọ m ife niile fa ga-etinye aka ka ọ bụrụ nke na-aga welewele mana ị na-efu nke m anya kịta mana o tozugo ife eji nwaanyị eme n'ụdị ma ụdị ọbụla wee na-adị nka anyị nche niile anyị na-etinye ya n'ekpelụ ka ọnụtara dị bụ ezigbo di dị obi umeala nke dịka ibe bụ na nwa nwoke Uchenna ịma na ọma ndo ọma mfiazi arụ ọ mụchapụ ọlụ ọ na-amụ n'Ọnịcha ya bụ na ibe na-ekwu bụ na n'ọkịta na-etolugo m ịchọ ọlụfa ifefa ga-eme fa ga-ejipụta ife chaa maka na ugo chaa chere echu ụdalada ma ọ bụ ụkwada ma na oge elugo. Nna anyị ama m na ịbụ inwe ezigbo ebumnuche n'ebe ụmụ gị nọ mana nna anyị ka ife na-elu maka uche onye oyibo okwu si na ntụ onye si gbabutie ka o esi megịnị larụ onye Igbo gba anya bụ okwu ọkpa si na nkụ ikorobịa anyị kpa n'ọkọchị n'ọnya ka anya n'udu mmiri ọrịa aṅụ na-akpụ na ala dị ka ị kpatara ị na-atụkarị ilu ma ị na-ekwu okwu. Igbo bụ Igbo na-ekwu okwu a na-akpafe ya inu maka na ịbịa n'ala Igbo asị na inu ka eji alacha okwu inu ka eji akwazi okwu ịghọta gị onye akpata na ara akụziri mmadụ ụzọ ikwu nne ya ugboro na-abụ obere ya na ibe m na-ekwu bụ na nwa nwoke o mesi na arafu na-anata ezipụ m ya obodo oyibo. Nna anyị obodo oyibo Uchenna ga-eje obodo oyibo. Mba nna anyị ọ bụrụkwa na ọ dịrị ọmụma ahụ ọ dị mma mana nna anyị ka ị ga-esi wee menwuo ya maka na mma na anyị ejiri ego anwụrụ nkakwụ nwe nwatakịrị idebere mmiri o ejikwa aka. Nna m aghọtakwa m ka ikuku kịta ọ dị mma akọwara ya nwa ife nke a pụta bụ na m akwadosigo m Uchenna eje obodo oyibo. Enwe m evu nwee mfụ onye ejije mana nego m anụ na nwere ebe m furu ego nna anyị ka anyị ga-esi mee ya ọma nne ya ajụ nsị na mara atụ anya ajụ ma na m bụ onye ntụ onye asị mana ịmara anyị na-ekwu okwu si na ekwudo m ọgụ bụ na anụ ya na-atọ ụtọ kpata na onye nne ya si ya jebe ori na-eji ọkpa gbawa aja o wutere na m agwara ya mana akpa m nkata wee tụtụrụ m ofu ana m wee lee nna anyị ya mapụzi na ya obi ọkwa gị bụ nwoke a sikwa m ha na-ekwu na-akụpụ amara m na akpa gị na-agwa gị eziokwu akụ na ezi obi ike nna anyị
nke ọzọ si na akụ na-ebi okwu nke ọzọ si na ego ji ọgụ n'ebe tarị nke ahịhịa ndụ ọ na-eme ka mmakpụrụ n'akụkụ mmiri nke izu ike ọ na-edu m nwayọọ ọ na-edu m n'ụzọ niile nke ezi omume n'ihi aha ya ọzọ a sị na-eje m ije na ndagwurugwu enye ọnwụ m gaghị atụ egwu n'ihe ọjọọ ọbụla. Nna, ka m jigodo gị ị mara na ekwesịrị ikwu okwu n'ime ebe a. Amụkwa m na-ada ekwu okwu mana o nwere ihe m chi eji gị. Kedu ife ọ? Ịma a ga-aligidego m ebe niile na-achọ ka mmali ife na-eme m mana ọ nwekwa ebe m chọpụtara ife na-eme m kpọrọ ebe m fụrụ enyemaka chaa ebe niile ka ị gakwa. Ịmakwa mgbakọbịa ngụkọbịa ọ kaligokwe 25. Jesu, kedu ife na-emezi gị? Amakwa m nne mana onye amụmụ na-anụ ọ ga-enye nwulu m aka. Onye amụma ọkụ na-ele ele bụ onye ọrụ ebube. Ife anyị kwukwara ka onye ọbụla na-ekwu ebe ọbụla nje onye amụma ọkụ na-ere ere a ka a na-ekwu maka ya mana ọ dị efu ka ọ ga-enye nwulu m aka n'ife na-eme m ife nsogbu m erikakwa m onye ebu m nsogbu niile m bụ wee bịa. Ọ ife ị chọrọ ịjụ ị na-agbagharị ya n'okirikiri n'ụlọ ụka ekpere anyị kwuru sị na onye bịa ọhụ n'anya uche kọrọ ndị ọzọ ọgọme nna ha afọ ị na-adịba nkwadobe Jehova okwu gị bụ eziokwu. Mụnwa bụ onye amụma ikwu ọzọ eme ọzọ nke ụwa niile ji onye amụma ọkụ na-ere wee mma. Achọrọ m ka m kpọlite mmụọ m ka mmụọ m wee si ike n'ụzọ ijere onye nwe anyị jaa Jehova ozi. Ịghọta ife m na-ekwu ka ọ ga-abụ mbinie mmụọ m ya dị ike karịa mmụọ onye nwata nwanyị ka ife ịlụ azụkwa mmụọ na ọbụla mana onye amụma nwaanyị ahụ na-anụ afa ga-anụ. Ọ bụrụ ọsọsọ ya ọtụtụ ndị nọ n'ụwa obodo niile gbara gburugburu na anụ afa m mana ka m jụọ gị aga m eli afa? Mba. Aga m eli otito? Ọ dịghị eme. Ọ bụ mbunye elu ka m eli? Mba. Ihe nwa nke mmadụ chọrọ bụ ego igwe ka m wee soro na ndị obodo ji wee biri ka ife ịlọ. Ọ dị mma n'ọfọ. Asịkwa m na ọ bụla ọ ga-ize eme ya mana ka nsikọ akwụkwọ ife nwaanyị a nwere okwukwe n'ime gị. Ọ gala ọtụtụ ebe dị iche iche ọzọ ya esigo ọkpa ebe dị iche iche n'iche enyemaka ma ọ fubere ofu. Ị na-achọ ịkọwa na ọ manyego okwu n'ebe o kwesịrị ịmanye okwu ma bite aka n'ebe o kwesịrị ibite aka. Nke ahụ ka m ga-eji wee jide n'ọlụ. N'itinye okwu n'ebe o kwesịrị itinye okwu nakwa itinye aka ebe o kwesịrị itinye aka. Mụnwa bụ onye amụma okwu ọzọ eme ọzọ m ga-eji ejide n'ọlụ. Kwuo o Jeho ọ ga-emenwukwa ife dị ya ka a si afụ ya. Ọ ga-emenwu. Eri kegbu sindere kegbu ori make sendere bu yakata.
Ikwenyere n'anya enwe m okwukwe ọ ga-emenwe ya. Ọ ga-emenwe ya. Ọ ga-emenwe ya. Ịma na akwetekwe m na gị. Ka o mee. Ama m ife ga-emenwe. Mechie anya gị. Ị nara nsusu nke ndụ. Nsusu si na mmụọ. Ngwa meghee ọnụ gị. Hey! Tolu Jehovah. Yeah. Can't you do Onye amụma anyị abịawo. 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 Elijah o. Onye amụma anyị. Ọkụ na-ere o. Elijah o. Ọkụ na-ere o. Elijah. Ọkụ na-ere o. Maka na ihe na-afụ n'iru gị na ọ dị omimi. Ihe fụrụ n'iru gị dị omimi. Nnanya n'iru gị, nnanya n'azụ gị, nnanya n'akụkụ gị, ọ dị omimi. Ọ gịnị ka nnafụ? Ọ gịnị ka nnafụ? Onye amụma, onye amụma. Biko fụwakwa ihe ị na-afụ ọfụma. Fụsibekwa ya ike. Ndị egbugokwa m n'obodo anyị. Amakwa m ihe mmee ha. Ife ifụ abụrụkwa ndụ ka ndị onye amụma. Ndị egbugokwa m. Ịma n'ezi ọyị gị pụrụ iwepụ ndụ gị. Ịma na onye fụrụ gị n'anya pụrụ iwepụ ndụ gị. Nsọ. Emmanuel. Ya bụkwa na Angela na-eme m ife ahụ. Ka m gwa gị. Enwere ihe fụrụ n'iru gị. Enweghị uwe n'anya. Ihe m fụrụ dị omimi. Mana ana m agwa gị dịka onye amụma dịka onye amụma ọkụ na-ere wee si n'ugbu a ị batara n'ụlọ nsọ dị ukwuu. Ị gaghị adịzikwa ka ị dị na mbụ.
ike kwensu adawo chime guzorola adawo chime guzorola onye iro adawo chanye guzorola adawo chime Ikojiro adawo chime guzorola ike kwensu adawo chime guzorola ike kwensu adawo chime guzorola onye iro adawo chime guzorola ike kwensu adawo chime guzorola were na-agwa gị na taa etoro okwu ebe a ebugo onye meriri mkpa gị niile agwụghị adịghị ike gị niile onye nwanyị nwere adịghị ike niile gbagụjaja otu a ka o mee otu a ka o mee biko nyegodi m egwu dị ụtọ Jesu onye ọlụ ebube Jesu mba tupu m enye gị usoro a ga-eji wee fee onye nwe anyị n'ụzọ ziri ezi nwaanyị mụba chukwu amụ nchọ ka ị na-amụrụ onye nwe anyị amụ mụba enwere nche ịgwa gị ị ma na enyere gị anya n'ihu wee fee dị mma nke Jehova n'ime gị ị ma na ị bụ nwaanyị mara mma eji ịchọ mma wee chọọ mma eji ịma mma wee chọọ mma ị bụ nwaanyị mara mma ewere ịchọ mma wee chọọ gị mma maka na ọ na-abụ na nlepụ anya ịdị mma nke gị ịma mma nwaanyị gị ịdị mma na ịdị ukwuu nke ị nwere ike ị na-eweta ngọzi nke Chineke adịmasọ nke Chineke ngọzi nke Chineke n'ime ndụ gị ọtụtụ ndị mmadụ achọghị ya anyị nwa bụ ndị na-eso usoro ụzọ jaa n'ụzọ ọfụrụ ya na agbụrụ ọfụrụ ya kwesịrị ka anyị were abụ kwesịrị iji wee too jaa wee na-eto jaa anyị niile ọ nọ n'ofu ahịrị ngwa gụọrọ na mkpụrụkpụtụm kpomkpom kpụrụkpụtụm kpomkpom kpụrụkpụtụm ijie mmadụ agha adago mmanwụ anwụ anwụgo mmadụ agha adago Jizọs nọ n'oche eze ya obi n'igwe nọ n'oche eze ya ọkụ na-ere nọ n'oche eze ya ọkụ na-ere nọ n'oche eze ya Jizọs nọ n'oche eze gị ndị mozi nọ n'oche eze ya Sepurana Jizọs nọ n'oche eze ya ndị mozi nọ n'oche eze ya ngwa biko chinyere m aka elu Yes, hallelujah. Hosanna.